omena abụzụ eziokwu na ndụ anyị na-ekwu okwu for example ịmụtala ụmụ nwaanyị lesi na anụrụ di ele isi wee zụ ụmụ nwoke n'akwụkwọ ka isi wee zụ ụmụ nwaanyị ya n'akwụkwọ now abịazịa now first nwa iwu nwaanyị second nwa iwu nwaanyị third bụ nwaanyị either fourth fifth ndị ọzọzi abụrụ nwoke now give nwoke wee kacha wee jewe the first daughter man na ado 6 in number 3 girls 3 boys awa bịaza ike nna ha nwụgo now awa bịaza mebi ka ha kee ihe dolu ha ụmụ nwoke akpachafu ụmụ nwaanyị nọ nwaanyị ka avụ anyị adịghị ekwu okwu nke na n'ụdị na even psychologically ụmụ nwoke adịghị aghọta dị ụmụ nwanne ha nwaanyị asị no human being ha na-eme exist. Let us be real. Ihe na-ekwu na reality in so many occasions ụmụ nwoke anwado involve adịghị aghọta dị na ha nwee nwanne nwaanyị based on that mindset na ha bụ nwoke nọ na family. All very wrong, very very wrong. Now ụmụ nwaanyị now many ụmụ nwaanyị they feel bad n'ikele ana kpachafu ha eke ana 4 people n'ozi sọsọ nwa aka na-atọ wụ ndị mmadụ ebe ọbụla ha nụbedi o ha bidozie struggle for survivor unu mee ha abandon one of ana niile nketa gị nwoke jee lada 40 million naira gị na nwunye yi mebiri n'ozugbo nwaanyị na-eli nwanne nwaanyị nne jikina na-abọ nna jikina na-abọ anọlụ na-agba akwụna ọ na struggle as if no nwere human being. Omenala Igbo supportụrụ ya omenala na you have act of wickedness because ka ekwulu ọnwụ ka ekwulu ndụ. Can we remember na ihe adụbedele exist wee luo ihe mere n'Ọnịcha one girl ji wezi na ya ma ndụ wee fea that girl onye izi kpụpụrụ ụmụ nwanne ya na-atọ to court ekpe customary court ekpe high court ekpe everything low appeal court wee kpe supreme court wee kpebie ati nke mba na-efo family and co wee kpebie in favor of ụmụ nwaanyị. That is where ịma before a na-eme all this a na practice ya within the family ụmụ nwaanyị nwere onu okwu ịma nọdụ ibe kara ana mana today ụmụ nwanne nwaanyị agbaghị nkịtị ha gbalị nkịtị because of na ajọ ọsọ gbanụ nkịtị. Once akpụpụghị kọtụ ana m ekwukwe na my village na ihe ahụ na practice kwa n'ọjọọ so n'usoro dị ụlọ ụmụ nwaanyị unu na-ekpekwe na ekpele ka ọ ghara inwe onye iwe wele kpụfunu kọtụ akpụfụghị kọtụ ị ga-agbọ ihe ili because Supreme Court ebigie na right nwoke nwere na family the same right ka afọ ka nne si mụ ha ka nwaanyị nwere Supreme Court ekpegi ikpe. So ị na-emegidekwa nwaanyị ọbụla na-emegide ya n'ụdị na isopụdi ule n'ụdị na ọma nkwu okwu ọ fụrakwa ikpe oyibo afa iwu sọrị iwe eji ekwu ya maka ụmụ nwanne anyị ndị Igbo gbali wicked because ya na-ekwuzi out of wickedness. I'm coming now. I'm abịakwa na you ekwu in area of wickedness now. Na-ege now tradition Igbo melie n'ụdị na nwaanyị na-eje ije di mana anyị na-ekwuzi okwu na reality now because mgbe gbaa nwa ihe mere nwaanyị ebe o je eje di ndị be nne awụ ọgwụ. Do you get the point? Because iwu niile etili nwere ihe na-esie ajọsọsị nwaanyị na odi ihe fụrụ iweli gị ji ofuo na eleli no nwaanyị nwere ishu nwaanyị ga-aga onwe ọgbata be ndube die be nne ya o nwere ndube nna na-eje fụta n'obodo anwa nwa nwaanyị duto na ndube nke nwoke ekwu irekwu okwu etizina nwaanyị ayiwe ụbọchị ndube nna ya bịalị ndube obodo akpụfụta ya na agba ya agba ndube die ndube nna ya gbara aka mana today mana ọhụrụ everywhere mana today o nwere ihe ga-eme nwaanyị jebe nwaanyị ga-eji ọna sị I can't take this nonsense from you pala akpịa na be nne ya. So things agatago
because Christianity bịale medicine or one-sided without ije na root cause of these things balance ya the thing o mezie. Okay, ama m na unu nụrụ ife dịsa wa brother kwuru ebe a because ụwa na-aga ife a na-echenji for some of ụmụ nwoke anyị ga-agbapụta na-asị na nwaanyị enwere right abe nne ya. Do you understand what I'm saying? Because the normal tradition and the culture ndị Igbo and the institution debelie na nwaanyị na-eje di. Ịghọtago, nwaanyị abakwala abe di, property dị ya niile abụrụgo property. Do you understand? Nwaanyị nwa stepụkwala ịhazi na onye abụrụ na nwunye gị. Do you understand what I'm saying? Property dị ya niile bụ property. Because anọ ya na-eyuzu property dị ya. Ihe ọbụla ọ na-eyuzu bụ property dị ya bụkwazi property ya. Achọgodu di ya afọrọ onye nwa ga stand as far as na ọ mụtago nwa na that family. Do you understand? Mana ife ọ ya abụ sometime a na-ekwu udo kwa because I watching this video of our brother mwa like ya ife okwuru ebe a na the kind of things ọ touch gasịrị aka because ị nwere ike debe alụ na nwanne gị nwaanyị na o nwere right na family property unu as in na ife papa na mama gị nwe maọbụ ife papa unu nwe. Ịghọtago, na akpachapụ ha na-akụ na fa gbara nkịtị doesn't mean that na ife afọ ị na-eme the right. After all, ọ bụrụ na nwanne gị nwaanyị na ọnụbero di, do you understand what I'm saying? Ya la akpachapụ ya n'akụkụ, ọ ga-enwekwelili oke ọ ga-ekete na ọdala n'elu. Do you understand? Mana ọ bụrụ na abịazie na-eke property a ha gbacha nkịtị doesn't mean that na fa kwuba okwu na ya na fa ama nketa ihe na ọmanwụ ife ya ekete. Ọ ga-enwe afsuo gị to court ifo that na ife ọbụla unu nwe etu ahụ esi wee mụọ unu, court ga-awụ ya onye ọbụla enwe position nke. Do you understand what I'm saying? So ọ bụrụ na ị kapsụl nwere bụrụ nwoke na ala Igbo anyị ga-abụ oge ọbụla ị na-etiriti ụmụnne gị nwaanyị bad ma ọ bụ onwe ife ahụ ekere adịsi kpachapụ ha na-akụ isi na ha nwere right ebe a ha jee nụọ dị or something like that, kwụsịkwa ya because uju ya anya ọsị ka okwu a pụọ oyibo ifo na property afọ ị na-azụ na ọ bụrụ sọsọ gị nwe. Ịghọtago? So ọ bụrụ na ị na-akpọ ụdọ agwa ahụ chenjikwa udo dị loan.